Huh? Yes, sir. Hello, you lego the anya helegum. When you walk, them country, I'm not come out. Na grimmer. When you walk, I'm she. I will get a name. Okay, money how I'm going social media. I'm a mom. Huh? I'm a But if for now, when I got to get a mass. Aslam get on, no? Aslam get on, no? Aslam get on, on your highway. Aslam get on, no? But if for now, the one from much like a bagoko. Immediately, if I were Walotel, Ijijam, immediately, Ibuaria la revase, Trela amo. Wherefore now the wolf Makawa, come or Harina Tamnaya. Oh, Jesus Christ. I think I'm back. Don't know. What is she in to go on the way front? Whatever fast, yeah. Yeah, Eber immediately give me farm. Yeah, he keep partner. Eber immediately give me farm. Nenweghi henia. And ya weapon that in our record, we have on our record, what we are here. I'm not a record. They were here on a record. Then get weapon something not there, they on. And when I had the honor, not there, go to bingo. I want to hear the audio. Turn no answer. Each woman wine in the period of about 80 days, 7 days. That would have phone, okay? I got the we who have my Giano Namoto able to reboot. We're who got the off Moti, Hunaka, Giano Namoto, Giabos no Namoto Adotradoto. They said we're to get for Tatuna. Chief of Chantum to Gahazo. Ikerish or feet. Lapanishi Cameronia will get gay with it. Look at the shikere. Still of feet. I have put that in my head on. I wait to go over there. Ah, Go to order. It's when you're there for canals and our way. My bingo. Elemo Diana again, I bring you down here. Quite hunde bon cretaga in our patacato. In our patacato. Oh, be de gragano. Aza Mmiri. Otele Ndi Mma. Otele Ndi Mma. Aha. who's bet you precious? It are full. 23. Gonna get now. And Mary, I'm on shop. Nigga, I'm not going to Had them Abrana Baruginishi. on a barumishi. Get him region. Why in Azakarishi? You see? Let him any who ye wine in Azishi. I'm up one more. A man. Mahiji him any who is Quabamaka wine Agazishi. A man. I'm moving my hair. Mba. And when I'm bassy if to tell you. Open If a lawyer to try. I want mother chataram. Have a Okada. A lang give through Gamma. Me, my hair. A Jamira here. In Chefozo. Gay fool.
Azụra m opi n'afọ so mfugide doku chefu ebe m shiwe eba mfuzie Nwagboghobia na-efu yawo family mmụọ ntọ mmadụ dị ha n'ime ntọ mmadụ family iwe onye ebe abụ m onye Imo steeti ebe n'Imo Abombise local government ebe na Abombise Ovoro ebe na Ovoro Umezu Ovoro ebe na Umezu Ovoro Eze ndụ ohi ọ dịghị n'ime mba olesa ọwa anụ esegiri mere anụ m ezu ohi olesa ọwa anụ olesa ma ọ gịnị anụ ka ị na-ezo dewe ihu gị ahụ ọfụma no wonder ihu gị ji onye na-azụ isi anụ eri dị otu isi kwaba m ihu nnọọ ịmasị jụrụ njọ yiri ụmụ nwaanyị ndị na-agwọ nkwobi ka ịbịa nga leshi ma wa anụ ọhịa ị na-aga ezu ị na-ezukwana ya na nke onye na nke mọmị m Nwagboghobia ọbara ohi dị n'ime ọbara ohi anụ ohi mmebọ ụmụnne gị ọ dị ole ha dị 6 ha niile ha ji ezu ohi anụ mgbe ọsọsọ m unu nwere onye na-aṅụ goof na family unu ele onye ọwa wapara unu ka ọwụ second son unu mba awụ relate ha ja na compound anyị okay enwere and isi gbaka na-emete ya iwe ọ na-ebukọt okay enwere onye na-aṅụ goof n'ụlọ unu family of Nwaja ara ihe anwụtara anwụta ya wụ ndị anwụrụ ezinụlọ ndị anwụrụ ijidetela mpaghị ngo yala side chicken iso isi ijidele mpaghị ngo ọkpọ side chicken na-aga n'ụzọ ka m chegodi mba what of mmaghị ijidele mmaghị nga nwoke na-agba ya enyi mba mọmị ji na gịnị mere mọmị ji ọka ihe mmaghị wụ mọmị ma ọ mpa mere aga m agụtara mpa m ị mụọla nwa n'ụlọ unu mba ụmụ nwoke ole tarala gị ọkwa ofu onye half quarter Mary na-amacha ahụ nwoke nnukwu genotype gị blood group gị oppositive kpọọ phone number gị 081 0820 8487 ịwa ọchịchịalịa kwa izu ole ike ịwa ọchịchịalịa mana ịdị wicked. Come on, subscribe or that place. So can subscribe or check out subscribe or like ya get share ya or ya bag. And watch it get back get just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Bishop, good morning, sir. Down to you. Come, Ish. I'm going to that bookshop again. Bishop. Remember who can pronounce your name? Get back to them here. Sorry, sir. Remember who can pronounce Aham? Get back to them here. Like a bookshop. Good afternoon. Bishop, you were when again. You know, Bow. Hello, you know, I'm not Sunday. I guess Mama. I will get you now. No, sir. I'll be on wagon no more. I'll be if you fell. I'll be on my wagon no more. What if I'll come and how I'm going to have on social media? Yes, sir. Ngadiru. Oh, yeah. Poem gonna hold of my poniro. Asige poniro. Balloon poniro. Mmiri na chizo. Oh, yeah, get back to them here.
Sorry, I'm going to Bolo gịnị nọ ihe? Arasa. Ese? Obi? Yes, sir. Steeti nọ ha anaghị akwụ unu taasị n'ihe ibu n'obi? No, sir. Ekwughị ahụ taasị? No, sir. Nye para ihe dị otu enwe taasị ekwughị? No, sir. Mba, sir. Ịpara ahụ otu a enwe taasị onye ekwughị taasị? No, sir. Ịdị afọ ole? 25. Ịdị 25? Yes, sir. Para ihe nọghị n'obi otu a? Ndị mụrụla nwa na-achọ nri nwa ha ga-enye nwata gị para ihe nọ n'ụlọ nne gị na nna gị ọ ga iwe chi na that's ịpa ihe emube nwa gị para ihe dị otu a enwe taasị ịkwụgha taasị ịpa batrum gị ịsa ahụ na das anaghị esoro gị kweghị aka na bọket na ọkụrụ mmiri awụghị onwe gị go back Chineke agbaghị ọkụ ịpa ihe hụta gị bịa nga bịa gwa m sọwa ara Teleros ana bra na-eyi akwa size aka bra ga kwa ha ka seatbelt moto Mba, sir. Ijige ha aka bra iwo seatbelt moto ịpụ ọnụ ụzọ na ọgụ setie adọbie gị aka bra na ya dịka lanya from today gị chọma telọ gị akpara gị aka bra gị size ya ga-ahụ otu a ọkwena na ihe m na-agwa gị na after this interview, telọ gị akpara gị aka bra size ya ga yi seatbelt moto ọkwena ihe m gwa gị na Okay, sir. Go back. Para ihe paduchi ihu. Turn azụ. Look at. Enye pa wom ni ka gara ya. No, sir. Turn azụ Chineke agbaghị ọkara ike ọ dịghị. No, sir. Dalele ihe mere na inweghị ike. Give you John Gadi n'ihu. Amam. Wa ma ọ dịghị n'ike. Mba, sir. Gịnị riri kwere n'ike like this? Enweghị. Hai! Chineke na-ekwele ihe ọjọọ. Bịa were phone. Okay. Were phone na jide n'ihu ga bịa anaghị mbịara ga bịa ile. Sorry, sir. Ara dị otu onye kwụwa taksị na ara ịpara na apajucha nga niile nwe nga ị ga-akwụwa ịkwụwa taksị ara ivu n'obi nwatakịrị ha ka gị Maka na eyi m bra. Look at masị yiri bra ọ ga-awụ de wọsị aka nke ahụ ọka ihu bra ya dị otu a ihu bra ya ha like this Chineke agbaghị ọkụ after this interview bro wele na akwa ga chọma seatbelt moto say were akwara gị aka bra. Okay, sir. Na bra bụ na na-egwe were aka seatbelt kwara m bra. Were aka seatbelt moto 911 were aka seatbelt moto kwara gị bra. Okay, sir. Emona nwa? Mba, sir. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes, sir. Gịnị ka ị gụrụ? Library and Information Science. Ele school na ị gara? Anambra Federal Polytechnic. Ka ebi si na watch m? Lagos. Gịnị ka ị na-arụ? Ana m ere akwa online. Ị ga-aga chọọ ihe ị ga-amụ nwa ire gị akwa online. Agakwala ga chọọ. Ana m amụ ihe isi. Go look for a better ọrụ ị ga-arụ. Yes, sir. Let me tell you people now. Oga agala mgbe otu uniform ga say that the men are supposed to be oga agala mgbe ụmụ nwoke ga abịa elu na ya n'igbo. What makes you a woman when you nwere that you can take care of yourself? Itele so ware pa no bi na iprala balloon na agarega.
Iprala ihe ga-awe tonight. Tomorrow night, Aza Mmiri. Go and look for a better thing that you can learn and do. In a mele Jezi, a mele that a man should take care of you. Now lie you. Them you. I guess I'm going to Sorry, sir. I've been going around. No, you hear the common wine day, you're about or for like Branga bam semunga hishi. One year bear. I'm in Anambra State, sir. A bear in Anambra. Anocha local government. A bear in Anocha. Agluzibo. A bear in Agluzibo. Only who Pediabu Muso obodo nna gị obodo unu ebe ishe pụta ka ihe a na-asa asọ ya bụrụ na ịchọ nwoke bịara gị ọlụlụ ka ihe ị ga-epu ụzọ chọpụta n'ebe nwoke ahụ nọ tupu ndị obodo unu nabata ya ka ihe unu jụrụ ajụ n'obodo unu. Osu. Yes, sir. Ọ naanị osu. And another ajụjụ a na-ajụ bụ ihe ọya ha na-aya na family. Ọya ha na-aya. Okay. Elodi ọya ndị bụ unu ga-achọpụta na mmadụ na-aya. Ya sị ọya alụ. Ọya like kidney. Yes, sir. Onye gwara gị otu ahụ ọ dịbara na gboo? No, sir. What I'm asking you, they're very important. Most of you, unechefule tuna achọghị ma unu ma onye ọbụla bụ GL ibia una abela bohike anunu without nyecha ihe ọbụla a ga-anye unu nyecha ihe ọbụla n'ime ọtụ unu una parala manara ego the name expect onye ahụ bịa lụ unu without knowing that na enwere ntọala ị ga-achọpụta n'ebe onye ahụ nọ before gị na yourself amna n'obodo nna gị ka ihe nwe ihe a na-ajụrụ ajụ ka ọ ghara ịwụ gị ga meet onye ji ụta ahụ bịa lụm ya. The main thing osu. Ị nwere phone ole? Ofusa. Phone ole ka ị nwere ugbu a na amena gị na-ekwu okwu? Ofusa 1. Enwere onye ga-anata phone kpọọ mma gị ma mpa gị na gị jụọ ya ka ihe a na-asa asụ ya ọ na-ịchọrọ gị ije eji. Ha nọ ha ngwo. Iwe orphanage. Yes, sir. Ndodna. Thank you, sir. Thank you. No one na our gift. Thank you. No one. Orphanage daughter. Umunne ga di ole? I di 7. 7 ahụ nwere nke gbagara. No, sir. Iwu onye oshi? No, sir. Akwụkwọ oji ada unu? No, sir. Ọbara nkịta ọ nọ na family unu? No, sir. Enwere nwanne gị ọbụla na-eme ka puss? No, sir. Abata na family unu ndị kpọga ntụ ọnụ ya? No, sir. Ụmụ nwaanyị na-awa aka n'ike ọnụ ya? No, sir. Enwere mgbe ị nọ taa ga ịgbawa aka nkịta? No, sir. Enwere mgbe ị nyụrụla mamịrị nnọọ ga-enyocha mamịrị gị pụta nwoke gị na ya na-asị gị na gị gbete ya nta ere ka ọ ṅụrụtụ? No, sir. Ike gị oshi? No. No, sir. Anaghị afụrụ oke ifo taa nwoke wereli ya gwa egwuregwu mbụ? No, sir. Mmadụ ole ṅụrụla ara? Mmadụ 3. Mgbe ha ṅụghị ele ya ha gwara gị? Na ha like ka o si wee dị soft. Ijiri a na-akọ mmadụ ihe mbụ? No, sir. Ele ụdị nwoke ị chọga na ndụ gị? Just nwoke isi kpakọtara ọnụ sọsọ. Onye isi kpakọrọ ọnụ? Yes, sir. Kọwara anyị ihe iminiri by nwoke isi kpakọrọ ọnụ maka na enwere ndị nọ nga nwere ike gị ichesi isi kpakọrọ ọnụ. Kọwara anyị ihe ị na-achọ ịkọwa by onye isi kpakọrọ ọnụ biko.
Ihe mean by nwoke isi kpakọrọ ọnụ, nwoke agwa ya dị mma. Nwoke we free all the organized. Ongwagente. For your information. Yes, sir. All mistake unu na-eme. Take note. Enweghị nwoke agwa ya dị mma, including me that is talking to you. That man ga-apụta na social media na-agwa gị that na enwere ụmụ nwoke dị iberibe ma ya nwa na onwe ya dị iberibe. Enweghị nwoke wee ezigbo mmadụ. Nwoke wee ezigbo mmadụ wo that man gị nwa hụrụ like ya sị that na ị chọrọ onye a. Ihe ọwụla o mere dị gị mma. Ihe ọwụla wo ndụ o biri dị gị mma. Enwere ndị kpọrọ onye ahụ asị. Pam nọ na enwere nwaanyị ga-ahụ ma agwa m jọrọ njọ ya like ya m nabata m ka dị mkpa. Were m ka onye nke ya no matter what. So far, ana m aka ya ihe ka m kugbo ya ka nwụọ. Now, ọ ya wụ na ọ nwoke agwa ya dị mma. So ị na-enwe olileanya na enwere nwoke ga-ahụ wee ezigbo mmadụ. Nwoke ahụ nwere ike disappoint gị gbawa gị obi mana ọ wee ezigbo mmadụ n'onwe ya. So nwoke wee ezigbo mmadụ nge nwaanyị hụrụ nwoke wee sị ịlakiri onye a ịhụrụ onye a. So wepụ that mindset n'obi gị. Okay, sir. Na ụmụ nwoke wee ezigbo mmadụ. Ị hụrụ nga ha niile nọ hịa. Ị hụrụ taa ịhụrụ ha niile nọ nga na. Ị hụrụ taa ha niile nọ nga. None of them nwere parental upbringing training. Okay, na ihe na-agwa gị. None of them nwere parental upbringing training including me. Mgbe nwaanyị na-eto, ọ nwaanyị ka a na-aga dị ọfụma. Nwaanyị ka a na-ebuba na kitchen. So ọ gụnwa onye nwere ọzụzụ ga-akpọrọ nwoke ga-asị ka achọrọ m ka gị na ya nọrọ. Gị bịa mee ka nwoke ahụ ghọta gị. Gị bịa dezie ezinụlọ gị mee ya ihe ihe ị chọrọ ka o yie. Nwaanyị ọbụla a lụrụ chọrọ ịnọ na di ọ ga-alụ, ọ chọrọ ịla ọ ga-ala. Ị na ihe m na-agwa gị na. Yes, sir. To ndị ịhụ ga nga na-awụ. Enwe ihe nwụrụ maka ndeke. Naanị uru ha bara wee ego ha ahụ ha kpataga. Na amụ ha ji agụ unu n'ike. Enweghị ihe ọzọ. Ị na ihe m na-agwa gị na. Okay, sir. Mmadụ ole tarala gị? 3, sir. Mmadụ 3 a ka ihe ha gwara gị taa gị? The first ayere. Ele ihe ha gwara gị taa gị? Na ahụrụ m n'anya. Mgbe ha taga gị nyụrụ? Yes, sir. Mgbe enyi ele ihe ị na-ekwu? Mgbe enyi ele ihe ikwuga? M na-asị ha baby ride on. Esi ka ha gịnị? Baby ride on. Baby ride on. Ya ride wa on. Yes, sir. Ezigbo aha gị wụ gịnị? Joseph Vivian Chineye. Kebishina anọnyere anyị. Lagos, sir. Genotype gị? AA. Blood group gị? O positive. Jide akara ntị gị. Ị na-emele baby ride on, burukwa ya n'obi. Onye ọbụla dị serious kpọrọ gị na phone ya meet nne gị na nna gị ha, meet ụmụnne gị. Ị na ihe m na-agwa gị na. Yes, sir. Ị gakwa jụ onye ahụ marakwa ma ihe ndị ahụ na-asọ asọ na be nna unu ma ihe onye ahụ wụ. Okay, sir. Kpọọ phone number gị. 090 14. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe for Chineke agbaghị ọkụ. Subscribe or like ya gị share ya ọwara ya agbaghị. Ịwọchịcha ya gị gba nkịtị gị just know what ya takushie eze gị for what? Subscribe for this place Chineke agbaghị ọkụ. 090 14 57 52 79.